Igbo ndị mana ege ntị ụtụtụ ọma na ụbọchị nke tata mara anyị maka bụ Buza. Ugbu a anọ na Golden Tulip nke Agụrụ họteelụ gbasiri ike na Anambra steeti. N'ụbọchị nke tata ọgbanje ya mara ya agba n'Izuọgụ. Izuọgụ ya mana ịbịa daalụ maka bụ Buza. Ndewo. Good day, Buza. Biko inanya ịgafu ndị Igbo n'ikem. These are great members of Exclusive Royal Eminent Club of Nigeria. Today, one of us, our brother, Chief Tony Okoli, obele nwa ebe agụmbọ n'Izuọgụ, ọ na-akwa mamia today. So nya ka efufe anyị na-akwado anyị jakwudole maka na asị na-akwudole ozi owechie anyị kwelụ ma m ugwu ikpeazụ. So n'ọnya bụ ebe anyị na-eje. So we are heading to Izuọgụ.
ntị ekene m unu. Anyị esiga Anambra bata izu bata n'udo, anyị anakwa n'udo. N'ụbọchị nke tata ka ndị Exclusive Royal Eminent Club of Nigeria bịa ka akwanyelu late Mrs. Katrina Onyemaechi Okoli n'ọnwụ ka ọfịs nwanyị ugwu ikpeazụ. Anyị nọ na ndị Amazụ ọkpaka apụta arọ ndị Izọgụ wee sị ka abịa nọnyelu nwa ya nwoke bụ Chris Okoli, a member of the Exclusive Royal Eminent Club of Nigeria. Anyị wee bata n'ụbọchị nke tata ka anyị tie ya aka n'obi zọọ adike Izọgụ ya mana anyị bịa na anyị bụ ike Izọgụ si ebulu ọgwụ ọ ka bụkwa nwa bụ Bụza nnukwu onye mmemme n'Izọgụ.
exclusive, eminent Friends Club of Nigeria, led by His Excellency, the Supreme Leader General, High Chief Dr. Ambassador Ike Chukwuezinwa Azugo, the Okemwa Bulubulu, one of the Nobi. Abanuguni Denna, you are highly welcome. Here, one of the service in Eru, not problem, at the same time, my humble appreciation to the National Vice President, award-winning first-class citizen of Ambala Nedo, the great Ifadigo Burubulo, Ifadigo Worldwide, Ifadigo Lagos City. You are highly welcome, sir. God bless you. God bless you. And we have our amiable patrons in the house. His Excellency Chief Dr. Professor Chigozeze Mamoli. Esia Inasia, Esia Inanokwa, Akuzurumba, Naneachina. If we're going to make second, one night in one of the people just kingdom, the Seneki Aiki, Seneki of Federal Capital Territory, the Seneki Kuji of Center of Excellence. The biological son of ladies Aaron Onyebushi, Nkeshi Nyeronye the second. The Harvester Garden Hotel is Limited. The Great Abugawa, our first in law from Moji Kingdom. You are highly welcome. And we have a Chief Stephen Esimwaris, the S118, one of whom are the other kingdom. The powerful Zona, on 180 for the chin. God bless you for coming. Apostle Shima, you are highly welcome. High Chief Sunday Esimwaris, the ability 2020-21, the powerful Sonny Jacob, Iduesudo Libere, one of our week of making down. Esudo worldwide, esudo.www.com, esudo KHH, we're not that number, we're some guy, we're trademark. Man, esudo, that's we go back here at the Benambe, Mekanebe, no, my award-winning maternal uncle, the living legend of Arusi Onyeje dynasty, the greatest Okuro Karisian Amara Nedo. No, Mujiromaki, Mujiromaba. Imujikene meji me more for who was on Kagabian Kagasi, what they are in Newe. You are highly welcome. Chief Chukuna was saying what they bedroom. The great Elbert Buzo Burubulu, one of the 10 million and Osha Kingdom. Ebube Nocha, you will be Ebube. The living legend of Omufe Meloni Chida, Jodo Mushu, Magara 50. You are highly welcome. The great Esomema Burubulu, one of our China. The Ebube, one of the royal exclusive Friends Club of Nigeria. Omemma, the great man from Agrata. Omemma, one of our wonderful local government. Omemma Kem, Ezomon Kem. God bless you for coming. He must be well with you. And that is the soft landing of the president of Ibu Pharmaceuticals West Africa Nigeria Limited. The manufacturer of Ibu anti-malaria drug. High Chief Chukwu Emekere facing Wagonkwa. The Ebrumada the Suochi. The Esiogo, one of Obunka. Otuanuso China Manachi. The Esiafagego, one of our Windham Kingdom. The Ibu Kese, one of Ubu Hagabia. You are highly welcome, boss. God bless you, sir. So she step into the club, now see how they put them a drop down. You know the ladies just say, I say, they don't know say what I say. If you don't so you take it easy, make you know they fall. This night is song for the dancer. When you move your body, get it, feel like say, you don't know say what I say. Now the way you can do the things you do, you better say you get plus for me and you. If I put it on you, you put it on me. All I can do, so if you do me, I do you.
me, I do you. I never could step on the dance floor. So won't you give it to me? Give it to you. Bend down, pause, baby, just sit down. Bend down, pause, baby, just sit down. Bend down, pause, baby, just bend down. Bend down, pause, baby, give me one you got to do. Baby, give me one you see to do. You feel like my body is so. And you want more in the low. Baby, just ready, show me your ability. Baby, wine to the rhythm. I want to know your availability. I feel like the sexy girl. Baby, dance, baby, give me shit. Baby, move to the melody. Baby, dance, baby, just bend down, pause. Baby, just bend down, pause. Traditional party on my room, strictly for me and you. Make a place to dance to you. So pull up the room and move, make it cool. Boy, you know that talk is cheap. I know you want to turn around with me. Yeah, no, it is easy by the way you sing. What a man done, easy by the way you sing. What a man done, easy by the way you sing. What a man done, easy by the way you sing. What a man done, easy by the way you sing. What a man done, easy by the way you sing. So we say, ciao, ciao, give me my eyes, oh baby, ciao, you be my wife, oh baby, ciao, baby, oh yeah, ciao, ciao, give me my eyes, oh baby, ciao, you be my wife, oh baby, ciao, baby, ciao, ciao, my baby, ciao, ciao, my baby, ciao, ciao, Any man they try to whine you. I don't really mind you, just the whine you. Any man they try to whine you. Any man they try to whine you. I don't really mind, just the whine
Distinguished ladies and gentlemen, that is the soft landing of His Excellency, the National Lord Mayor of Idemili North and South, the Commander-in-Chief, Federal Republic of Seaman Group, Seaman Liquid, High Chief Dr. Chukwuemeka Zinwa-Abanare, the Ike Buruburo, one of the Probi, Ike Idemili North and South, which were the Ike Koboko family, IKEWW.com. Ike went after number. Ike won trademark. Ike won a sonka. Ike machupo. If you get a go by you, Bunega Bruno, enter the Edena Bible, Nakanina Maha. Or wherever operation for looking if you think I can you, they will get a camera committee of friends. You're not one out of the world. We have to go what is in. Open in a better Cogalagada, Malamu no pass or Galagade, no name when you call Yada. You went back to and I'm one day, the man, I'm one. It should be the case of you. Obi one okay, it must well with you. Jerome, as in one man. I'm on the go to Nila, walking until you walk on Kaja. Where the kind of one then, a web of phenomenon go to Nila, walking. Ever to Rome, I remember, got my well, they go to Nila Haji. If I remember that, ego to Nila, walking. My local government brother, the great man you go, Borobulo, one of our nation. Na chicken they go, and they will not answer. Manaze Belega, Wakari, no, they could not woman. Nature of our Sabadeta state will end up I could check the water. It must well with you, perfect gentleman. Chupache, Western West, and one. The merchant West Africa. I can use rock when many people don't get a rock in it. Gabane no need for moving as soon as they are friend and know. Celebrating goes with celebrating. But when you want to perform as I get you and advert in the type and about me. He have a mate on Joburu Catch, Japan General Wine, you don't know Simon Agban, but my mind. Give it back. Mutama, you man, my young weapon character. I told Mumma, Robert, give me a bit of a and you have fun is. On what memory before Nadia, I'm going to go more. Anna, go. It's so long, and I agree by going for 10 years, 15 years, 7 years.
gị nwa ka malitere ichigharị $20,000 onye pụtazie ka ị gaa ka ị wee pụta na Facebook. Ị gabazie wit anya grama pitch gacha ị gatakwu gị notice na 3 bedroom flat ibi n'Ọkọta. Obere mmadụ ka ga dị age of 34 years na-ebugharị ọgwụ BP na ọgwụ untimely death. Ladies and gentlemen, ndị Igbo tụrụ ilu si na onye chefuru ochie na ọ fụrụ anyị akpọghị ilu. Echetara m ụbọchị m na-ebido okwu a ọka etiti. Nne mụrụ ọra mụsi ọra wee mụta dike dị ọra mma wee mụta ọchị ọra ndị Igbo mụta Ikenga Ntụeke mụta Ifemba Nnọkwa mụta Akajiugo nke doro m anya na na-akpọ nwere uche ya. Ọ bụrụ na na-emezi ego okechọ na ide cheki ụbọchị ahụ rukwana ị na-afụrụ cheki gị na ndị yutu a na-agwa nne gị maọbụ nna ya esi ego jee o nwere ego na iji were ụkwachi ebi akwamozu dizaịn ego n'ọsọrọ ndụ si tinye na ya mana amarụ na abadaba abada ka ibie jụọ ndị agbadafa na-azụ ahịa akwa Chiugochi mana nzu arụsị ego na Okija award-winning national second vice president Koboko Entertainment Family. Ife ọbụla ị na-eme n'elu ụwa kwụba aka gị ọtọ maka na onye ịlụgụ na onye anya ukwu je jụọ ese agwụ ya na ọnwa ebe ibi lọngụrụ na ibe ahụ gịnị the greatest Amandogo. That is one of the best award-winning maritime commander we have. The Soko Mario Maritime. It must well with you. Can only pray the go with your hand? Can I be? A weapon is in the wall, Lisa. What's here? Where's your promotion? Where's the ticket? Where's your more Zero more for them ones. Chris and Chris. If I did go to no cheap for them, even if I'm one in a man with a gun off, man, he just run it when you said he judged you can be so good. Macam was over yeah, but 3 days before the occasion, he went on and you come on the hotel and a hotel. I am lodging, no?
the move over. Mandi agitated him now. Bia ka ejide fa bia. Anyị nọ na checking point. Happen on Sunday bedroom. Abugo can survive hangover. Abugo money the positive about Saudia. Alaba City. Happy to check out. I'm from the heat in Amiens. That is the arrival of Hansi Doctor. Monday, everyone the National Beauty Chairman, Amount of General Fitness, the incoming Chairman of Greenfield Estate, the President of Sibaco Industries West Africa Nigeria Limited, Embrace John Gobruno, one of you on them, still got the children, or two Babani, Pablet Wino, Opa International, you are hard worker. Weekly International, June 12. I told you to go on a Ego Mono Foundation. Only a lot of more to regret taking the occasion. Makana Greece, or when you like, never the Bulgarian motor. 92 model, and then the other front the way. God can tell Gigi. Then the beer will have now no more to Chineke. What to Danny Becker on 92 model? Or check up any front and by force. You get the front grade. God can teach here. Go even call him when I touch you. Not up one in my good. About 120 motor change your color. Then we're going to make you here. Only your park here, no, might be close. No. Only your park, you say so. You saw me take a phone. Put why you was so before as I don't know. Peter, I don't give it. I'm going to make a way go, and I'm not going to go there. And go on and go. It must wrong with you. St. Cletus almost weekend. If what I'm negative, giving manageable good member where you go to buy a cannon. I don't able to can Oga. Yeah. More when you hear and never listen. On a way will be able to get out of young one near and overall how far or how well. Then the next group will follow road. So if Oga entertainment industry, why you when in America? In our big man, I could not MC the coronation alone, Nanato, Moto can alone. Okumana and Mega Hagag, Onibra, Jesus. Okay, man. Never got in car, Botano was able to take out on Maccorning one natural in his own. How do you get confused since you? But I can't have a complain now that the Namagana road. Bogota, but they were like a Catholic, he put it out of the road. Why did you want to come for 3 days? I didn't know. It doesn't know. You see, I'm going to go to my Catholic. Opo had a girl who changed your voice. Yeah. Friend, I got my girl with you. Opo, now I will walk with the yeah, I don't need you one. Hey, then I try one of that. I try shine. When I put me there, one gamma of 5,000, I go on the motor. Then I want to give whatever. I want to get this up. We know the web project. Okay, see, I mean, so I can win a get the project and a family. You ever he got 2 pence, or whatever pence, one in them with that. I'm a body defense, the dog on Kim Wincy Muffins. I'm going to give me all going work and one and do with him with you one fence. I was so more than Maria. We are not on that. Get on one and see, I'm going to work busy. So, when I get down, I don't know, I'm going to wine. When we are not trying, but why I don't want to try your value because more idea move with you, and walk on your house. Okay, people motor, a big motor, and a sheep. In a police park, you will not get arrest. I can't even know what I just says. In Indonesia, what the one get there for Bradimia, what got horror suspect the bubble. You can put your brand on India, and the woman, brand. We might have hand you to motor.
ife otu a moto mmadụ onweghị ike enyi ya mba onweghị ike nyegodi moto na fuel adịghị na nke a agwa m ha bịa nwoke Nsụka ị bịara ebe a Jesus Christ ọ na-eke gị ka m hụrụ onye kere dị onye nkara wee dị ọcha Jesus ekwenye onye ahụ kowekonye ndị m mmadụ nne bịa na ọkwa ya tụtụ ego nwe ego nwa nke ahụ maka otogo na-achọ ka m gbuo okwu nwere mama ihe m ga-agwa ya nwere ike ndị igwe obi ifere mere ya nnekwu ị na-emeta ifere mụnwa na-adịkwa shy eji ebe ego m anụ nwaanyị jisiri ma ya ebere m ego nye m ya na ndị nnukwu ogbogbo ya ji ọnụ ma ya tọ n'ụtọ nwa onye ọ gbasara ị ga-ebi ahụ ole ọrụ 45 sọwa dari 50 sọwa 55 sọwa nwunye gị nwoke agwara ya sọwa nwunye ya ndụ ọdụ nwere isi ịbacha ka mụ na gị chọwa nwaanyị jisiri nwunye ntakọta ọ na-asị m isi anụ mere kọlụ ga-aba dara ihu nwaanyị obute problem na famili ọ na ịnụ ọnọdụ na-ada si ya were nwaanyị ekwusikwe n'ike na ndị ejugbo ala mba God bless you ọ bụrụ na ogbe igbara abụọ na ịgbara kịta ọ na-acha bara ike nga m ọkpara God bless you mma amacha ndị a wee thank God my grandfather na this entertainment industry have accepted me dịka nwanne ya na onye ya azọpụta m anakọta ndị gbakwu mere m eze ọ bụrụ na inyere m aka onye ga-enyere m aka kedu ebe ihe ala dị kedu ebe ụgbọ dị daddy God bless you ogbueghị nwafe nna onye nke a onye nna ọkwa ka ogologo ya ụdị mmadụ gị dị iru polisi mmerụ polisi mgbe a kara arụ polisi ada arụzi onye ọbụla alawa ya adịbe ha ọrụ gwụrụ agwụ ya ihe na mkpụta oge owuwe niile laịtara ndụ onye na-atọpụrụ ụlọ ọrụ polisi na-agba ọsọ akpị na-agba hesmer na-agba ndị ọkada na-agba ndị national union ike ọgwụ ndị alaba alaba onye ọbụla nọ n'ọsọ ma anyị nọ ọsọ na-emere anya akwụkwara gị mmadụ agba ọga ịrapụrụ nwunye gị ebe n'abalị ka nwunye gị mechebe ekpere n'abalị ma na be gị ga-abụ na ịdụje ọnwụ ihe a na-akpọ kpere ekpere kọrọ ọnụ ụnụ ebebeghị ya bụ ụnụ kpere ekpere kọrọ ọnụ na-eke o si ada nwaanyị dị oburu ụzọ ha ya gị ọ na-ekpere ji na-ekpere Chineke ebe ị ṅụrụ mmanya niile a ka ị na-anụ na-ekpere Chineke adịgo hapi ọbiz ọṅụ dị mmanya ị ga-eji wee jee ka ijefe ijekwa onye arụsị jere gị ụgwọ arụsị ngụcha mmanya ahụ were taiti jebebe onye ahụ a gwara abịa agwa ụgwọ arụsị jiri taiti gị mkpesa mkpesa arụsị ahụ ọ ga-arụ ọrụ ọma oke mmanya orute ebe ofe gị nna ekpọpụrụ mfe egwu oge mana dị very happy ihe mere bụ gbagharịara nwoke ego inweta ime gịnị egwuọ ya ngwakachifo ihe eji eji aga arụsị ebe oke mmanya eji aga arụsị ebe karịkarị ibu ha anya n'anya na ose ọ dị anya ya tọ n'ọrụ edo ọ gbara striti gburu ndị mmadụ jebe arụsị ọkịja na-egbu otu a ka nwanne m nwoke onye ọkịja ahụ akpọrọ nga asịma ya na-ere akpa wakịrị wakịrị ọ na aka ole igwe mụra gị eme ite elu ugboro ugboro dịka ka nwoke na-adị polisi bụrụ gị naba gị pata klaasị ma na ọma ọrụ ọmụrụ ụlọ si gị showfes adịghị ikotito ogbenye ka akpa akịta ihe na-adị n'ime ya ma ogbenye kori ya abụ iru ebe ị ga-afụ bụ ose ọjị ọbụrụ ọkụkọ kpọrọ nkụ nzu edo mana big man kwuru ha ihe na-adị n'ime ya bụ ego ibiri cheki ndị Samara Bank ya adịkwa ebe a adịghị ama mmemme bụ na ha ebidogo ọrụ maka ndị big man niile ajicha cheki Samara Bank n'aka chief ọkwa nke gị ka dị ya ọ mekwara my father na ihe na-akwụkwọ awọ 1000 usogorigwe ọ gịbụ onye ọkịja nwa ọ bụ eji m anya achọ onye ọkịja ahụ ọ na ọkịja be anyị ka e nwere ofu arụsị jere Abuja abịa alaba gatọ nụọ ya gbọọ ya pilgrimage n'Ọkịja ndị ụka na-eje ebe a sị na-ejere pilgrimage n'Ọkịja mana ihe arụ ha chief God bless you ụdị mmadụ adị mma ije ọgụ be mmadụ ife ebe ya na-agba ọkada igwe eze ife ebe ya na-agba ọkada bere ebe ndị ọka ya na-eme mitiri maka o si abịa ọ paaki ọ na-eke ndị ọka a na-eme ekene unu agwa ya kedi na-eme mitiri agwa ya kedi polika abụọ kọ ngwanye anyị ego ife njikwa oke ka ọ kwụọ n'ụgwọ igere chusu mgbe ọ gara onye kedi ego ndị ọka a na-eme ekene unu polinus ihe aka onye nye anyị ego ọkọmkụ ihe ji akụ nye anyị ego o bụrụ oge ndị ọga asị na anawe ekere ụlọ onye na-ebe aha wee na-ede akwụkwọ aha ya nwata ha rugbu ya dị nọ n'ala ike na mmadụ ebe a na-eme mitiri nọ n'ala polinus ji efe ọgọrụ atụkwa agha azụ mana ụdị mmadụ ụlụ dị oke chọtụ ha n'ozugbo pịa statement chenji ezi ọgọ uji akpa ego ọgọ nnọọ obe ndị ọgọ ndị alụnụ ọdụkọ nọrọ na nzukọ biko ma achọ ka mgburu oge unu aga m efu ọgọ m mana ka o si na gidi o nwere ihe m nwere ebe a na nsikwenụrụ akwamozu n'oke iti onye otu anyị kwalụ nri
mgbe jide na uwe arapụ 20 ewu na nna ejekwa ebe ọzọ ndị na-akụnkludo ezi ọgọ bụ mmiri ọma nna aṅụ ya ode akwụkwọ asachi akwụkwọ ebe irotu n'ime ya ndị biri emechie ka ọ dụrụ ụka nkwọ oge bụ onye ọkụja nwa ndị isi ihe ara ebe ahụ ụmụ abalike nke be anyị karị ịmara na mmiri bụ onye oko ya ya ka ijiri bewe aka ahụ ụnụ emere anya nwanne ya nwa ọlụọ ọha nnọọ ụmụ nche amụ ndị si Lagos were bịa maka isi eri ego oho ndị be anyị nwekwere ego nke ị ga nke ụdị a Jesus. Okwu Meme, God bless you. You get closer to rich men. Hey, Jesus Christ. Okwu ọka ị ka na-agha afọ m ha etinye mgba nsị anụ ụdị mmadụ a na-agba ochie ụdị mmadụ gị ka a na-agbọta ọ na-amụsị nwa na different families. Onye akọrọ ọrụ nke obodo ana m asị na ụdị mmadụ dị ka ya ezigbo agbụrụ a na-ezere ezere a na-amasị nwa na famili a na-eme ya mgbe ochie ọ na-aga ahịa ọ na-aga otu ya nna kịta ọ bụrụ ihe mara mma nwoke aka m amụbigo nwa n'ebe dị iche iche God bless you. Okwu mere m eze ihe i kwubere ị ga-emere isi m don't worry, you will surprise me, you will show me respect n'ihi ga-emegide m nwa ego na ntị ijide ejide okwe ọbaghị uru emechara nchọpụta na ihe eji a control the family very well bụ nke mbụ bụ ịma Chineke dị mma ekwuru m onye ọbụla nwere Chukwu ya nọmba 1 nke igbo bụ ịmaracha Chukwu ijidekwu ego ka okwu Chukwu wee na-emezu na be maka na lee ka oriri na nnọkọ nke ụmụnne ka o si ama mma mana akparị na-ederi ede mana ndị ọ na-ada mba ọ sị mụ dị egoro okpu ọfụọ okpu onye anwụrụ na-ekwe chenji. Daddy, God bless you. Ikwuchana na ịlabado chenji eyi nwa na-echenji elu ka ogbe ji elu odu moto oke mmadụ ogbu a ga-eji eme sampụl ebe anyị na-anọ ọrụ iri akpaghị onye akpọ ogbu blak onye akpụ blak ji ekwubi ya papa skap mpa mana daji anyị ga-echenji ya n'oge ka anyị na-ekwute nwere ya lụọ ihe anyị na-arụ ọrụ ka ọrụ National Union na meto elu odu moto onye ọbụla apụọ obi eze na-ekwu chọbanị kama na-ebujiri ya katọl ego ọ ya bụ obi eze ama nka nkara ede ama nka nka dị ebe m na-arụ fọkụnaiza m nwere obi ọjọọ ibutere m nnukwu moto mgba ya ọkụ ọrụ otu nga ka anyị eje iru okịta na obi ndị niile ihe na-esi ike na abụrụ na ọgụ a na-akata aka ọnọdụ aka ha sị na-eji anya gbari obodo anya gbari obodo o nwere ihe o nwere ọ na-ese a na-edebe gbari obodo ha ya bụ ndị izi ji eje n'ụlọ onye ahụ mara mmadụ ụlọ obodo sị nwere ya otogbu ya tabara afọ agwara ya nyere anyị aka onye na-asị dị nwanne ya nwoke nyere ya aka nyere ya aka ọ na-enyere gị aka ọkwara ihe na-arụchacha ga-eji enyere gị aka ka ọ kpọgota gị Lagos ịkọsụ problem. Nna God bless you. Onye ije ndị nwere ego na-adị iche ọ bụrụ ogbe nwe apụghị apụghị ikete ịpụkọ ya dị n'ime ọ dịka ewubere ewube n'ime na nke nwoke na-adị na ntị ọ nwere ihe dị n'ego na ntị ijide ego ị na-kontrol ya famili. Ihe m hụrụ nọ n'ụzọ kịta ihe m na-agbakọ ya nwụchi ịkụ oringo 4 days. Hey, the empty man so dị nke a ka mma ọ ka anyị chawụrụ gba ụzọ Lagos bụsa ya eru bụsa ebe ndị ọjọ biko ndị nọbụ jenti a sị unu bịa tụọ m ego ka unu bịa jebe akwamozu order by my grandfather na entertainment industry ọ sị unu bịa ga-abịa ọrụ ebe a ka a ga-esi agafe na nwanne m nwoke nke ya nwanne m dị ya ahụrụ ndị ahụra ndị ọzọ ama ahụrụ m onye nke nwanne m debe gwuo eme ama nka m ga-adị ebe m nwụrụ anwụ ofu nwaanyị na-aba mba na ebe dị nwaanyị edi na mọshụarị na ndị meziri ozu ahụ emezite ya gwa m ya gwa kịta gụrụ mere ike ọ ga-ala ike wodere ya ebe a ọ na-amụ ọnwụ were eche ji eri ihe ọrụ nwunye m na-ara I will give you mic right now. Nsia no problem. Kambia kapochi hago. Media transfer. 14,000. Obe hana phone ya. Ihe ga-apụ ya n'ọnụ ma ọ bụ hago. Imere 20. Si ya mere gị 20 ma ị na-eji nnukwu kịta. Ngwa ọ dịkwa careful. Ihe nwaanyị ego onye ga-advise. Ọgọ nọ. Ihe nwaanyị ego onye ga-advise. God bless you. Ana m egoro nwunye m moto every year. Maka ama na mmehie m ka ahụ na Chineke were aka agbakọ ya oyi ebu m aka were m aka mgbakọ dị mmehie kwụọ ụgwọ ya. Moto izi ngori ya CRV oruka ọ nyabara ọ nwụdere mụ na nwaanyị mbụ ya CRV yọọ ya n'ụdị ihe ama mmekwa ọzọ oruzie ka ụmụ nwaanyị nyabara 330 ọbịa mee m 330 fit ụmụ nwaanyị wee nwaanyị ahụ nke ndị nwaanyị bụ si CRV ya dị soft ọ dịrị ka CRV ya ọ dị very soft
mgbe aha mara ndị oyobo ego ka ọ bụrụ ma onye nwudebe gị na akwụ ewetago so mbute ha na nla Abakaliki so ọ gbazie Asaba nyere moto bebe Abakaliki moto ga-ekwuriri ya n'ụzọ maka aka esie ya ike eri mgbe eji gba nwunye nna nwunye ebu ụzọ ya anwụ isi adịbebe ruo taa ọ na-ọka mma na ọgba aghara dị ma ndụ ogologo onwe ya gbasara m mbụrụ nwunye m ụzọ nwe ndị niile njere mgbalu onwe onye ga-abịa diberi ya maka a ga-asị na onwe onye ga-ama ndị ha bụ so ọka mma ọnwụọ nnara ma ego ehi ma ego akwa ma ego nkwụ nwaanyị ihe niile a were ya ezi ego wapa mechara ọfọ nrọba ya rụọ ndị ha. God bless you all. And I do my favorite. Child, nothing must wrong with you. On a 2 years, na getting the only block on the VPN, that is division of labor. LOG, life is good. In entertainment industry, once you can apply humility and loyalty, you must go far. It must run with you. Keep it on. I'm strongly behind you. Press Club of Nigeria to do their humble presentation. Just presentation. Led by His Excellency High Chief Dr. Ambassador Ikechukwu Azulgo. All right. Thank you. Exclusive. Exclusive. Royal. Because Ngalake. Can all the great men of Exclusive Royal, Eminent Club of Nigeria, shall we all please be on our feet? I am on a much protocol today. I need me here. Ijele na asonyoba na mbombo dika anasi wedi. And Exclusive will be Ijele. We do things the way we choose to do it. Today's program is going to be very different from what we used to do because we just had our Wanambombo. Because Kaikuneno, can make our presentation, then we'll marshal out to retire to our various destinations. God bless you all. Let's come out. It's time to go, please. My dear S, do the needful. My dear S, do the needful, please. Exclusive. Exclusive. Before I proceed, please, the great security men of Koboko Entertainment should please my tables. I have a Jumanya, Obumonke, ushers, please. Obumonke, President Tese. Outside that, nobody lives there with anything. Exclusive Adebomanya or any other member. Emucho Ihapia. Because I put them outside. You can know. Let me call out our patrons. High Chief, Doctor, Professor, Ambassador, Chigozie Selumolu, sir. Ọjọ́rí ìwé dìde rúbẹ̀. Ìfìdé mmiri come June 12. Ìfìdé mmiri come June 12. My mentor, please. Ịma na akpọnye ọgaranya akpọnye. Ijele ada agbakwada. Ife mbi Igbo dìde. Ife mbi Igbo dìde. Dike dị ọra mma. Ọjọ́ra ndị Igbo. Your Excellency, please, sir. Also, permit me also to call. Ife ego na-eme. Esi nọ nke o mere na onye. What make you blue rose rice? You know the one I put in the man. I told my people to do my able patron. If they go there, man, the CEO, Eugene Blue the change. Because I put on I may find out. Because I put on I see a picture. Our brother, my here, I want to know such an area. Happy wasted their time. People, I put on the people. Yeah, mashallah.
Whatever you confirm, I confirm. Okay? My DOS, whatever you approve, I approve. Thank you. Because I put that on. I went to see a picture. Exclusive. Royal. If I'm people, we go. Yakitinyaka. If you're gonna know, Yanso, get my financial secretary. My financial secretary, Ethiopia. No, get the body here. All the reason. You know, you know that. Who watching that? You keep them in there, see man. Exclusive. Royal. Because Obanamwa in a bag of money and I never knew. I'm not the reason. Impose are the reason. But God will give you the strength in the name of Jesus. Mommy, when you know God in the Jesus. I said, no, God, but again, I'm going to but there's no again. In the account, Catalia, Mama, Jesus. I said, if I am really, I got the people also. I gave you a piece, and I have to. The Western God, I don't get this in the room. No, yeah, now, still like Jesus Christ is going to why. Ọwọ́ cash there, but open the check. I can't do for man. Ọwọ́ cash there. Onye ga-ata ya. Ka anyị mezie nke dị na our constitution. Exclusive. Royal. Ifemba. Biko. Igwa n'aka. Maka ọrụ bụ isi afọ ọgbọgbọ. Biko. Ike ngụ ụmụ otu. Obi eze bịa. Obi eze bịa. Toscana bịa. Achọ nka nwa nwanne anyị ofu nwanne anyị nwere after Niger. Omenele bịa. Ọ ya bụ mbọsị a ga-abụ osi adịghị gasị sitọbụ onye nọ after Niger. N'oge ike bụrụ anyị okwu eziokwu. Ike tinye aka ike ido mmiri North and South. Biko a sị na ọ ga-adịla anyị na ọnwa Petro si gị tinye aka. Ịwa na Petro nwee pawa. Biko VP dị ebe a nọ nwanne m na-anọ m nso tinye aka na your space. Exclusive Royal. Biko si wee dị na our constitution. The Constitution of Exclusive Royal Eminent Club of Nigeria, we hereby present this check to you, High Chief Tony Okoli, IGR support. Okay. Nobody fed you about that money, Mama. When I get it, I can be the go money there. Where's the Capolo with Mama's? Amen. All right. Thank you, the great men of Royal Exclusive. I'm watching your number.
Ike